ijele o, anyị bụ ijele o, Igbo bụ ijele o, nnukwu mmanwụ. Ndị Igbo na-edozi obodo, Igbo na-egbo mkpa. Nna Kunde. Daalụ nne. Amana oke ihe dị zo n'ọhịa. Mana onye ọbụla nwere ka a na-eto. Achọ ka ijiri ọnụ ụkọ dara ụrụ anya afa na-ekpe isi etu anyị si eme. Afa na-eto etu dị iche na afọ onye na-aza n'ife dị iche iche. Afa nne na nna m gụrụ m bụ Nkem Akọna m nwa abụọ ọkụ. Enwere nke oyibo agụrụ m mana atụfuru m ya ka ntonite. Afa nna m bụ Owoh. Nya ọnya kpatara nji wee gbubiri zaba Nkem Owoh. Mana ndị ọzọ a na-akpọzi m bụ afọ otutu, afọ ife ichiru, afọ ife na-eme. Ụfọdụ si na ọ bụ OSUOFIA, na-akpọ m OSUOFIA, na-emechukwu nchie nya bụ OSUOFIA echi. Abụ m onye fim na-eme ife onyonyo ejije. Abụ m onye bụ ndị na-achịkọta ife na ụfọdụ na a na-akpọ ya producer n'ọnụ oyibo. Abụkwu director n'ọnụ oyibo. Onye na ana m agba na-eche eche n'ụdị ya. Maka ebido maka ide na-ede New Masquerade Zabruda Yafa dechade nke a na-akpọ Basi and Company. Abụ m onye Udi Ameg na Udi n'Enugu steeti na Umuneke gbam na Nigeria. Ọtụtụ ndị mmadụ amaghị na ọzọ na-ede New Masquerade na-edekọ Basi and Company a na-eme mgbe aha ipụlite. Mana ka ezi mgbe iji pụta n'owu ihe nke aka gị. Ịma na tupu mmadụ apụta mebe nke ya ọ ya amụ tupu onwe nke ndị oyibo enwere ike sị na ihe abụ apprentice tupu ime free ihe agbagodo boy ịgbacha boy eduweghị ụlọ nya agbara mbọ ịgbata boy ọnụ m n'ife gbasara ejije na ife onyonyo. Alụgo m na ụlọ telivishọn NTA lụọ nke a na-akpọ ABS Anambra bụrụ ka mgbe Anambra ka jikọrọ ọnụ. O nwere ife na ji nwe obodo kwụbara mgbe ABS vaka mbido na-alụ ana m alụbu NTA na-eme ife ejije ma ịgụ news Igbo ma ịkọ ife dị na Igbo department kene mesie bata na nke oyibo. Anyị megide ndị ATV Anambra television mgbe ahụ ji m kwụbara ya wee kwụbịa sị na ife ọfụ na-esi ọfụ anyị mara isi wee jebe ebe a lụọ nke anyị alụ lụsị anya emesịa ka m bidoro na-ede ebidoro n'ide ife a na-aga na-eme ebe nke mmadụ ejije a na-aga na-eme bidokwa ọnụ na TV tupu ọ bịaba na nke a na-akpọ fim na sinima. Nya eso na ndị na-edi ya mgbe anyị anọkọtava akpọọ m sị m bịa dị anyị na iPhone ị na-edeta nke ndị telivishọn ndị onyonyo ọfụma bịa ka ideela anyị nke anyị na nke anyị bụ nke ọra ọ Naijiria nwa mpụta debe Zabruda Yafa nya New Masquerade si na ya banye nke a na Basi and Company Madam the Mother is a matter of cash. Edeta m ọnụ m dekwuo nke a na-akpọ Memorial Hospital ha nọ na Badagry wee na-ede mgbe ahụ. The day tells my moonlight. Ndị niile na-ede na-achapụ achapụ. Fakpọọ m sị m na ọ na-achapụ achapụ wee nye m gbanye m ife nkwanye ugwu iji gosi na ife ị na-emedola anya na na-emetụ ya ọfụma maka onye atịjide ka o ji ọma na ya na-emebe ọfụma. Ife enyekwa mmadụ ka agbanye kerozin n'ime wee nwere ọkụ banye mebie. Mana ife mmeri n'ụlọ akwụkwọ abụrụ ife gbasara ife a chacha mana otu esi nye m nkwado na ya ntinye isi na ya ọ bụ tigbuo ọ bụ zọgbuo na mmeri isi njedebe onye bụ na efu m ebe a taa. Ọ dị mma isi na ọgwụ ya ka i mere n'ụlọ akwụkwọ ọ ga-ọgbụọ natara chi ọ dị n'ọbara enwere nna gị o mere ihe anyị nọ n'ugbo. Amara m ife mebe na Ọchukwu ka anyị ajụ a mana nna m enwero ohere ọ dapụtara n'iru nna m ife a na-akpọ opportunity ime ife a na-eme ọ bụrụ nke ọ dapụtara n'iru nya ọ bụkwara ikekwa ọ bụrụ na nna m aka emie ma ọ bụrụ na ọ dapụtara n'iru nna m. Mana ife mụnwa mere mụnwa kwetara na ọ bụ onyinye Chukwu maka ife mmere bụ nka n'ụzụ
engineering ka m gụrụ n'ụlọ akwụkwọ gosi anya pụta ife nwa ka na-adọ m alụ na ana m eje na TV fụ na ebe fa na-emecha ife onyonyo ma nke redio na-eje ebe a ka mmalụ ma fa ya enye m ife m ekwu anafa enye bụ ime obele ife a na-atọ rinne a na-akwụ ụgwọ mana ụgwọ bụ ikeketa orie ka eji akwụ onwe mgbe ọ na-abịa akwụ agụgwọ kwụkwa ndị kwụrụ ụgwọ ya bụrụ na idori o wee bụrụ ife dị mmadụ na mmụọ a na-akpọ ambition nya ewero m adịm ego anya n'iru ego ya akwụ mgbe a anya ruru m unu nye nkwa m ohere ka m mee ife a m chọrọ ime ife a dị n'obi ife a na-enwu m ọkụ n'isi oru oru ha ọ narụ ọ dịrị anaghị mma so nya ka m megide ewe mataba onye mbụ Igbo bụ ijele o, anyị bụ ijele o, Igbo bụ ijele o, nnukwu mmanwụ. Dịka ikwuru ote na ịnọ na ya bụ ihe na-eme mana anyị nweziri mgbe oru ọ bụrụ na ama bụ nke a na-akpọ Marcus. Ọtụtụ anyị maka etu isi banye. Okay, Marcus Nwegwu ife mere bụ na oge ebidoro ife wee meti afa nke a na-akpọ living in bondage ya bụ izizi eme mgbe a mụ na ndị Basi and Company nọ mgbe egbe a na-eme bụ madam the madam is a matter of cash eso m ede mụ nwa bụ manager fa ana m ede ana m ahazi ewefa kpọọ m na Lagos sị m na o nwere ife a chọrọ ime wesiwa mba ma jidegodi na aka ka jugodoro m ndị kpọrọ m bụ Kenneth Nnebu ndị na-eme o nwere onye ozilo kedu m afịa bụ Kenneth Okonkwo na Polo bụ oke Ogunjofo na kana yo ihe nwesifa fachelugodo mana mgbe emesịa living in bondage wefa kpọọ m sọmụ bịa tapịa anya n'oyibo maka fa amagụ na ana m ede ife odide Ken Nnebu ebe onye nwe living in bondage wee kpọọ m wee bịa ọkpọta m nnọọ dobe m n'ofu ọnọdụ egotere m ife m chọrọ si m mmụ tapịarị anya n'oyibo odidi wee debi ya nya na esoro mmie na ngosi mana ịtapịa bụ mmụọ mere ka m mesịrị nke a ịma na o so na ndị izizi enwe nke a kpọrọ Circle of Doom ya bụ nke ebo emere ka e mesịrị living in bondage ewefa kpọọ m oke Ogunjofo sị m bịakwa n'ọda wee bịa solufa mee nke a sokwala hazie ife edemede edere maka ya ahazicha anya eme enya ọ gaa afịa ewefa kpọkwa m ọzọ sị m bịa na nwere nke ka anyị nọrị na Badagry na ahazi ife na ndị NTA akpọrọ Memorial Hospital maka ọmụ na-edekwu eso m ede na ide ebu ma ịtọ na-ede mụnwa wee anyị nọ na Badagry ebe a na-ede nke a daa na olu Igbo na Tony White mere ibe ha afafa wee bịa fụ anyị mụ na anyị na-akpọ ya Skipper bụ director anyị mgbe a bụ Chris Obirapụ wee kpọọ m sị m ebe m na-ede ife odide na ife a na ọ dapụta anyị wee je welu ife a edere wee hazicha anya mụnwa wee rapụrụ Badagry ebe m nọ gbadaba University Nsụka ka nje ghọta ife gbasara osu n'ibi maka ife a bụ ife gbasara osu ka nje ghọta ife dị n'ime ya wee lụọ ghọtasịa ife dị n'ime ya jụkasị ajụjụ gụkasị akwụkwọ nke ngụrụ ndị Igbo dere n'ife gbasara osu nwa nachite azụ bịa degharị anya onye bụ nke a kpọrọ tabu mụnwa dere tabu eso ngwarị ndị ọzọ maka onwe ife na-eme na ide ife a isi ka i were ụbụrụ nke nsọ dee ya maka agwa ofu onye fụ na agụ eke mana ka anyị si eme nke abụ ọ na-akpọta enwe ife a na-akpọ workshop anyị anọkọ ọnụ anyị ezukọ ndị na-ede ede onye ọbụla na-atụta ọgụgụ isi ya anyị ahazie ya fatụtachara mana mụnwa jeziri hazie ya ka ọ ya adụ ma mụ ma Chris Obirapụ ma ndị ọzọ anyị na-afa na Memorial Hospital ahụ ịma ife dị na ife onyonyo nwa bụ o nwere ụfọdụ nọ n'odide
o nwere ụfọdụ nọ n'azụ ndị a na-akpọ ndị nọ behind the camera facha niile so na ya fim ọnya ka m ji chọọ ịkọwara na ebe m bidoro mana ebe m bidoro pụtawa n'iru ife eji ese foto bụ na taboo na Circle of Doom ya bụ nke ebe emere emesizi anya wee bata na nke bụ taboo eso wee hazi nnọọ taboo n'isi mbido wee ruo esi njedebe ya ebe a ka m pụta mee Marcus Nweji Igwe o wee wube ewefa kpọba m ndị ji ego maka ihe jiri ego mgbe ahụ onwe ka esi mekata mụ nwa sị na mma arapụziri ya ịkpọ m akpọ ka nje kpọba ndị ji ego wee mee nke a na-akpọ ikuku wee buru ya gbadaba desi anya jebe njụba ndị na-ele afịa ndị a na-akwado ndị na-eme ife ejije bụ marketers biko na nwere ya akwado nka mme nke nụnwa nwere ije onye nke ọsị maka mgbe anyị ife aka na-ebido nwere chọrọ ịtụnye gị na njọ mana emekọta nwe ndị kwetara mụ na fa emebi ya ana m enyefe otuto maka fa nwara mmadụ isi ka m tinye ego m ebe a ọ bụrụ ife dị na ebe a na-akpọ risk na-amara ihe ọ ya amụta nya emezie m taboo emezie m ikuku nụ olele ọfụma maka ife nji ime bụ ife m nwetara ọgụgụ isi m nwetara na ife mmelụ na taboo ka m jisizi ya ka m mee nke m jekwebefa emenye ọga akwụsịnụrụ m eri mgbe m melụ ikuku a otu aka nọ na-eme nke ma emegidekwu m elebe nke m elebe ma ele chile ego ntinye na ya ma ele emekwa nke ndị mmadụ nke mgbe ị mere ego ne ka akwụrụ ị ga-erụta n'afọ gịnị ego ne ka akwụrụ nke izizi akwụrụ m bụ Circle of Doom a marazi m ego ne mma fed mana ego abụrụ maka ife m ebe mejọrọ ya elote ego a mụ na ego abụrụ ife nche n'iru ife m chọrọ bụ ụzọ mmezi wee nweta ife a ebumnobi m a nya adị m ene ego anya n'iru mgbe ahụ ife ọbụla ịkwụrụ m ọ dịka akwasị ego enyere ọzọ ma ego enyere ego eji na-alụsị aka ja nwere m ike ilota mana ka m bịadiziri mee nke ma m bụ uje nyebu ikuku bujere ndị mmeri ya ọ dị nke ife akwụrụ m bụ narị akpa ego na abụọ na ise 250,000 naira mana ego anụnwa tinyere ife a na-agwa gị bụ n'afọ 1995 ka 96 mana ife mebụ na ego nji dị ya ego mmeji wee pụta na ife ejije dị ya ego nji maka mụnwa bụ director onye na-ahazi mụ bụ producer ego ndukwunye so ife a niile bụ ka m gbakọtara ọnụ mana asị m ya ego ihe akwụ na nkọbọ ilevi ma ọdụ ofu ọnwa inwetaghị ego rie nke m ofu izu ụka egọrọ onye a na-akpọ Andy Best akụdị na nwa ọnya ka mụ na ya mere izizi ya o wee kpọọ m sị m na ego ga-apụtagwo izu ụka izizi na ego gị jide onye rụzi ofu ọnwa o wee gbaa m ume mebezie ndị ọzọ Igbo bụ ijele o anyị bụ ijele o Igbo bụ ijele o nnukwu mmanwụ ọ dị mma ka anyị na-achịta azụ ịma nke mgbe a na-ekwu bupụtara Igbo ka emere ma Marcus ma ikuku gịnị meziri iwu ji nọkọta hapụ nke ife mebụ na imebie ka ị nọrụ sọsọ n'obi gị ihe ama ife ndị obi ọzọ na-ekwu ọ na-abịa iwepụta ife dịka omenala ịchọrọ ka ndị ọzọ mara onye abụ ụmụnna gị amachago ife dị na ya nya ịchọọ ka iweta aka ka ndị ọzọ mara ife dịbe nna gị ịsọba n'asụsụ onye ọbụla ya anụ nya batara anyị ji anọkọta wee siva mba anyị asụ n'asụsụ onye ọbụla ya anụ ka Igbo Naijiria niile mara ife ị na-eme kwanye gị ego bịa kakwu na nke a maka ife Igbo ya adị mee ihe amara ego one Igbo ya atụtara gị orikwori nne mana ichekizie ife Naijiria gbakọ ife Naijiria ya atụtara gị na ndị mba ụwa ndị ọzọ ma ndị n'ofesi ma ndị nọba anyị ifu na ego ka na nke a nya anyị ebido n'oyibo mara ka na-emekwara oyibo eme Igbo ịma na onye ọbụla na-edebe isi ebe ogwe dị n'ụlọ onwe onye ya bụ anọkọta agba atọ akwa ebe enunwa ọ sị ka ya dobe isi na mkpume serafa akwa nya ndị na-akwado ife ejije enunwa anyị na-eme bụ ego kava na-achọ
even though anyị nwa nọ n'ime nwere ike onwe ife ọzọ anyị na-achọ ka anụ afọ anyị ka anyị mee ife ụwa ya anụ ka ndụ mba ụwa nye anyị nkwado ka mba ụwa nye anyị ife onyinye ka mba ụwa kpụba anyị okpu na ife anyị nụ na-eme mana fanwa nwekwara eziokwu na fa chọ ka emelefe ezigbo ife na ka anyị bidoro ịma mana onye ọbụla na-eme ife na onye ji ego achụ ego bụ ego ka o ji achụ ego nya ife izizi dịfa n'obi bụ ego ịghọtago so ihe atafe ụta na fa jiri chaba ego chụba ego mana nwekwana olileanya na enwere mgbe ọ gara nnọkọta iru olileanya bụ ebe anyị nwa nọ olileanya bụ ebe anyị nwa nọ maka ife mebụ na ndị Igbo nwere ego ndị ji ego n'Igbo erika ije jụọ ese ịfụ na ndị Hausa na ndị Yoruba nwee ndị na-akwado fa onye Igbo iwepụta ego kwado na-afịarị arụ ọ na-enye anyị nsogbu nya ana m asị eji m ohere anụ nwa n'ahịa ndị ọbụla nwere ego si wepụta kene ka Igbo pụtaba fakarakwa na anyị nwe omenala fakara ya asụ asụsụ nke anyị fakara ya wepụta ejije dị mma ọ anyị bidoro ihe fatụkọ kene si oke ife melụ bụ ka anyị wepụta ego ka akwado ndị ka Igbo pụta ego adịrọ onwere ife ihe eme na ya maka nwa na-alụ ọrụ ebe nwa ego ka eji eme ife anyị moto ịgbara wee bịa ebe nwa bụ ego nya ndị ji ego nwa ya bịa kwado anyị akwado anyị ga-apụta mgbe ukwu na ndị Igbo anyị adịkwa ego nke eji asụsụ Igbo ma ọ eziokwu ime ihe mmetọ ọfụma na asị ka onye nwa na-asị gọba ndị niile m mere emegwo m kaptịn emegwo m ikuku emegwo m tabu fancha niile bụ Igbo o nwere ife ihe eji wee tụnyere ya na nke ndị ọzọ mere nke ndị asụsụ ọzọ mere fa na-ele eleta ọfụma ebe a chọrọ bụ nkwado ịkwado anyị anya gaba n'iru mgbe ka anyị na-achọ ọzọ enwere otu onye ime ihe na-ajụrụ asị na mgbe ụfọdụ na egwu na-akpọ na ya bụ ego ihika nke bụ na ha jiri eme Igbo ọ ga-aghọ ha anyị ọ bụrụ na asị ugbu a ngwa gị benata ego na ifu nke Igbo iji wee kwado ka ya bụ ihe pụta ife mee bụ na asị m benata ego asị mfa benata ego ife na-eleta maka ibenata ego na ife ihe eji wee melefa ife ejije bụ ofu mana o nwere mgbe ọ ya bụ lekọtazi ya enwe m ike ịsịfa na ego unu letara na ọdụnụ unu elezi n'ọzọ ego unu nwetara ezugbo onye ji m wee mee ife ejije nweta nwee puku asọmpi nde nwere nde 10 ọ bịakwa ime ọzọ enwere m ike emeela ngị ya na ọ bụ anyị ije ime nke ịbụọ epụtasị m ife mebi na ihe ebenata aka na awetu nye ka m na-ekwu nke Igbo a va na-enweta ego na ife dị na ya bụ inweta ego na nke Igbo a ịchọghị ịkpọ m ka m mere gị Igbo ọzọ iwelitekwu aka mana ife anyị chọpụtara ọ na-abịa ji ime asị gị na ịma na Igbo na ọ bụ ọkụrụ ka ọ na-elerịrị nne si wedetekwu aka ma ịma ego nye ọ bụrụ na anavọ nwe ụzọ m esi wee sefa dị anyị na ife mere bụ na inwegwo nde 10 ozuo elezina fa nwee ike ikwe m ka m kwuo nke ahụ fasịzi m na ebe Chukwu dobere m na fe ewetuwe m ekwe m ife dị n'afịa bụ ịkpọba ọ dabara mụ na gị anyị elekọ ọ bụrụ na ị na-enweta uru na ife na-emere gị ịrapụ m ndị na-enweta uru na ya kpọba m na ọ bụrụ mgbe ọbụla ị na-adụ m ntụtụ mụ bịa emere gị ife mere bụ na ị na-adụra na mmadụ ma na uru dị n'ife ị na-agwa m mana abụrụ m onye ya abụ nnọkọta atị m maka na ị na-agba m ntụtụ ka m wego ebe ego m rie onye ka esi alụ ọrụ oyibo bụ ka m si alụ nke m nsị gị na ego abụ ego m ọ na-enweta uru na ya ọ dị ife dị ka arụ 5 ma 6 asị nke na ego m agbagotekwuo si gbagote na onye bụgodo onye na-alụ ọrụ oyibo mgbe ya bụ eze nye promoshọn ọ bụrụ ndị na-ele ele niile o nwere ndị ghọtara nwe ndị na-aghọtara mana ka o sere okwu nwa asị ka dị akụkụ ndị afọ ghọtara wee sị anyị ndị anyị unu na-ekpunye anyị siki ka ekpunye unu siki nachitenụ ka anyị kwụbụ na ego na maka ife dị n'afịa ọ na-adịva ka gasị na ife ejije nwa anyị na-eme bụ ife mkparị amụ na mana ọnya ka anyị ji eri tupu anyị apịachi ọnọdụ maka anyị fụ na oge adịghị ịnekwa anyị ịfụ na ife ejije ka m na-eme eri ụtụtụ ịfụrọ ka anya m dị ike agwụgwọ m nya ife dị na ya dọrọ fecha o nwere ndị ga-aba na ọ na-akụkọ dọba ka gasị na ime aka n'ikuku ego abịa ime aka ndị n'ikuku ego abịa ọ bụrụ onye na-eme anya na afọ na alụgwo m ọrụ eri ụtụtụ
anọ ego anyị bụ ikeketa uri ọkpọ ka eji etite ego anyị. Ọ dị maka ndụmọdụ ị na-enye onye kwadoro ịdị ka onye na-ene anya na oru echi na ya ga-eme ihe na ịma ndị batara n'ime eketa kedu ndụmọdụ ị na-enye onye chọrọ ịbata? Ife na-enye ndụ onye chọrọ ịbata na ọ bụrụ onye ya dị ka m achọ m ndị ya aka m nya ịchọ ịbata na ya ihe nwe obi umeala ihe nwe ndidi mana ife nchọpụta kịta bụ na onye ọbụla chọrọ ya tinye tata echi nye nwe ya bara adaba nye onye onwe ndidi tinye isi uchu ebe a ọ bụrụ na ọ natarichi bara akara aka gị ụfọdụ na-abụ ya bụ akara aka fa mụ na agwara m gị na ọ bụ nka n'ụzụ ka m mere injiniarịn mana nnapụta nje n'anya fụ na nke a bụ akara aka m nsi oke ka ntị ikwu isi na ya ifu na oge m na-eme ife nke a na-akpọ yutukọ njekọta gwa m kweri maka ana m esi ebe a rapụ jebe Abịaokuta na ije mee ife na onyonyo mana redio mana TV nya ọ bụrụ na ọbụla ka itinye ọ bụrụ na ịgba aja ka ị na-eti ọgbọ itinye nke izu ọbụla ịgba aja itinye nke ịbụ ọbụla ịgba aja rafia chọba ebe ọzọ eje na-enwu na ya. Ọ bụrụ na ewezụgara ihe dịka ụmụ ihe ejije a ihe na-eme ji mara dịka OSUOFIA mmadụ uche ga adịghị na injiniarịn ọwụ injiniarịn a ga-egara ị na-achịkọ ọ bụrụ na a sị na eke nwa pụtara anyị nwa gbalụ mbọ mee ka nke a pụta maka anyị mana anyị egbute sikin ya nya ọ bụ na ọ bụrụ edo ewere m ife ngụta na akwụkwọ injiniarịn m wee lụba ọrụ oyibo alụkwanụ m injiniarịn a lụọ anyị arụ one ka m mechara nke a na-akpọ yutkọ rụọ anyị arụ one nke nwa ka na-adọ n'obi ọ dịkwa nke ebe a ka ihe esi wee mee ewe ntinye isi na ya. Ụmụ m na-eme ka Chukwu esi chimere mana afụgo m ndị nwere ife na ofu ma ịbụa n'imefa mana ife ma mmebụ ijesifa pụta nọ ya mere ka agụrụ m akwụkwọ grajueti ya mma arabụfa ya ụfọdụ n'ime fa na-agụ mgbe fa grajueti lasa nga ajụjụ a ejere m akwụkwọ na University of Ilorin ejere m akwụkwọ na IMT Enugu sekọndịrị bụ na Nsụka ka m jere Nsụka High School praịmarị bụ St. Paul School Nsụka. Ọ na-abụrụ ugbu a ndị okenye ndị nna nna a na-akọrọ ụmụaka akụkọ dịka enwere mgbe ha mere ha kpara iberibe ma o mee isi ike mere eri ka ịlọtebe ugbo ofu bebe ebe mgbadị ịbịa bịa meghị shuga n'ọnụ isi ike mere akarị akpara m ofe ogori kpata ya mma nya ụmụ m na-eme ife mere ịgbazifa nyefa ndụmọdụ nya agbara m afụ nya bụ ofe ogori gbata ya mma mana mma bịa tụsabara gị ofe ogori m gbara na mbọ ntọ mana enwezi na onye nna na-ekweta na enwere mgbe ya mere ofe ogori mụnwa bụ nna na-ekweta na nke m ebe a ka nsogbu na-ada esebe ụmụaka mba abụ m ife na-enwe bụ ana m agba fes ana m agbakwado fes mgbe m na-agụ akwụkwọ masị kporo ka nke a na ụsọ mana achọrọ m iji wee zụọ ụmụ m na ife mere fanwa na-egbu onwe fa ọ na-akatakọsị ụbụrụ nke ọ dịzi iche ikekwe tinye isi n'ife ọzọ agbakọtara m bọọlụ ọfụma bọọlụ gbaba m agba m bọọlụ na steeti East Central steeti gbaa nke Anambra steeti oge ekewara Anambra gbakwuori Naijiria emeela m fa ife a na-akpọ sports athletics emegide m ya mee ya national level 75 79 agagharịla agagharị nya ife m cheri na maka eji wee pụta bụ sports nya egwuregwu eche na ọnya ka maka eji wee pụta mana Chukwu si na ọnya ka ihe eji wee pụta maka eme ma ọsọ ma bọọlụ ma volleybọọlụ emeta mfe ọnụ Igbo bụ ijele o anyị bụ ijele o Igbo bụ ijele o nnukwu mmanwụ ụmụ Igbo na-edozi obodo Igbo na-egbo mkpa Igbo bụ OSUOFIA nnukwu mmanwụ obodo ọbụla ị bịara ma ịfụ inwe afọ Igbo nwanne mba na-agakwa na ndụ adịghị ya obodo ọbụla ị bịara bịa ma ịfụ inwe afọ Igbo enyi mba na-agakwa n'ụzọ adịghị ya etu ọbụla ọ dị Igbo anyị bụ akwa ugo ka anyị chigharịa ka anyị chigharịa ka anyị chigharịta ka anyị chigharịta ka anyị natazịa ka anyị dozie obodo anyị Igbo bụ ijele o anyị bụ ijele o Igbo bụ ijele o nnukwu mmanwụ Igbo bụ ijele o anyị bụ ijele o Igbo bụ ijele o nnukwu mmanwụ n'ezie ha anyị nwere mmadụ Igbo anyị nwere mmadụ ndị na-agba mbọ mebe obodo Igbo anyị nwere ijele ndị na-eme ka obodo makarịa onye echefu naanị Igbo eziokwu anyị nwere mmadụ Igbo anyị nwere mmadụ ndị